mama m bụ nwaanyị nke Chineke. Omeji akpọ ya mbụ nwaanyị chọọchị. Is just the best woman in the world. Always nne. Nwaanyị obiọma. Ọkpatanye ọha. Bụkwa nwaanyị nwụrụ n'ime Chineke. Abịa nga ọ nwaanyị a nzọrọ m mgbe m dalụ obere. Nne m nwaanyị obiọma. Na mama m wụ onye udo. Biko ihe nkọwa etu ndị dị m si ebi ndụ. Anya mmiri na-agba m n'anya n'ụbọchị taa wụ Chineke ka mmụọ umeala dị n'ime nne di m ka ọ bịara dị n'ime m. A woman of peace, a philanthropist, a great woman, a missionary. I love my country. Lord, please help us. Somebody tell me what happened to my country. Tell me what happened to my home. Tell me what happened to my brother. Tell me what happened to my folks. And this is the cry of the orphan. Why should I have to bury my mother? All because of religion. You took my mother away. And all because of religion. You took my father away. I'm tired of this war. I'm tired of this fighting. Enough blood's been shed. Hey, Lord, send down the rain. Lord, send down the rain to cleanse our land. If you have allowed the enemy to strike me down, onye kam gakoro, onye kam gakoro. If you had allowed shame all over me, onye kam gakoro, onye kam gakoro. Aga m ebuli gị elu, aga m ebuli gị elu, aga m ebuli gị elu, aga m ebuli gị elu. It has been many years and more, but you never fail, you never change. If you never died for me on Calvary, onye kam gakoro, onye kam gakoro. And if you had allowed my life to waste away, onye kam gakoro, who do I run to? You've been good to me all the time, in the rain and summertime, even in the darkest hour. You've always been there. This life you gave to me, but I'm giving it back to you. So do what you want with it. Do what you want with it. I got my bully galore. I got my bully galore. Bye bye.
otu ụwa dị Chineke mee ha bụ otu ụwa dị onye hụrụ taa ịmakwa gara ahụkwa echi Chineke mee ha bụ otu ụwa maka matata afa gị Dede aha mbụ Patience Chinata. ka ị na-emekwa n'ebe a taa ahụ mbịa ntụtụ na-eshi nne ebe a Ihe na-eme ebe a taawụla nne landlady anyị nwụrụ. Nne landlady anyị ka anyị dugara. ụta ya na nke ụdị isi mata nne di gị Nne landlady m bụ nne dị nke m. So otu si mata bụla nwaanyị ahụ o nwere ezigbo agwa. Ọ bụ ezigbo nwaanyị. Mmadụ kwesịrị ifolo ndụ nwaanyị ahụ ka ọ dịrị ya la mma. gịnị gwara ka okwu agbamume ị na-agwa ndị ọ hapụrụ Okwu agbamume na-agwa ndị ọ hapụrụ bụ sọ ha were ndụ nwaanyị ahụ la agwa ya ọ ga-adịrị ha la mma. Onye nwaanyị ga-akasị ha obi n'aha Jizọs. ndewo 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 kwa. maka ịmata afa gị Aha m Uchechi. ka ị na-emekwa n'ebe a taa Ọ bụ nne landlady m a na-aga ili ya taa. So anyị asị ka anyị sokwa ya bịa nọ ihe akwamozu. weta ya na nke ụdị isi nne landlady gị asị ebi ndụ Nwaanyị ahụ wee ezigbo nwaanyị. Nwaanyị agwa ya dị mma na-achọ ihe ọbụla wee esemokwu. So o jikwa nhazi ihe ọ bụ nwaanyị eleje eri oriri. So anyị sịkwa ka anyị bịa anọnyekwara kemgbe abalị anyị bịara na-erikwa ha ụda aṅụ ta ha ihe niile nwere gaala ihu. ịkwado ụgwọ agbamume na okwu nkasi obi na-agwa ndị ọ hapụrụ Asị m gbo die ya nọ mmadụ anwụla ụlọ ọnwụla so onwezi ihe ọzọ a ga-eme ụmụaliala o nweela nwa nwee ụmụ
Darling, after loving you, what else is there to do? 'Cause darling, all the rest will just be second best. I know I'll go through life just comparing them to you. I'll be no good to anyone after loving you. Your love can't be replaced with just another pretty face. And heartaches will remain, for they can't be erased. Many loves may come along, but they won't live up to you. I'll be no good to anyone after loving you. Ndewo nna m. Mama ka mata afa gị? Famba Mrs. Salome Ochulo. Ebe a wa Adoma. Ka ebitekwana gị ebe a taa? Ebitere m ebe a taa wụ maka nne anyị Jehova wee kwara, so nne ọma anyị Jehova nwụrụ. Anyị ebutere anyị ebe a Masị Nwandu. Gwọta na nkenke sinzikụ na nwaanyị amatara ka odishi ihe otu o si ebi ndụ na otu o si akpa agwa. Chai, nwaanyị a na-ebi ezigbo ndụ. Ọ wụ ezigbo nwa Chineke. Nwaanyị a adịghị akpa oke. Nwaanyị a adịghị agụ iwu. Nwaanyị a wụ onye ọbụla bịara n'ụlọ ya. Ọ bịara na nke mmadụ. Oge ị ga-ewerere ihe ala. Ọ ga-enyerere gị ihe ma onye ga-ego ya enye gị machiri. Ọ ya enye gị ihe ị ga-eri eri ị ga-ejila. Nwaanyị adịghị akpa oke na mmadụ ọbụla. Onye ọbụla ebe ọ na-anabata gị. Ihe otu nwaanyị a biri ezigbo ndụ n'ụwa ya. Ịkwanụ okwu agbamume na ndụmọdụ na-enye ndị ọ hapụrụ? Okwu agbamume m na-enye ya wụ ka ha die ya na Jehova wetara, Jehova wee kwara, na ọ ha nwa ga-eli ya, ọwụ ya nwa ga-eli ha. Ebe ọ bụ na ọ dịrị otu a na ha ga-edi ya, na ha abịala abịa na-eme ka asị na onweghị ihe na-eme, ka ha die ya nnọọ, ka Chineke zite mmụọ nsọ onye nkasi obi ka ọ kasie ha obi, ka ha die ya. Ndewo. Ndewo. Darling, after loving you, what else is there to do? 'Cause darling, all the rest will just be second best. I know I'll go through life just comparing them to you. I'll be no good to anyone after loving you. Your love can't be replaced with just another pretty face. And heartaches will remain, for they can't be erased. Prince Mike Wando, from which local government? Abasa local government. Ahụla m gị n'ụbọchị taa nke m bidoro allied the only non-allied mortuary n'ụbọchị taa. Olee ihe butere gị ebe a n'ụbọchị taa? Ihe butere m wụ my mother nwụrụ ma esi nwanne abịakwana m ka m buru ya
lala ga-enye ugwu ikpete maazị. Ịkọ ihe butere gị ebe a n'ụbọchị taa. Dịka ọ dị ugbu a, isi n'ala n'ụbọchị taa, olee ebe anyị na-aga? Ebe anyị na-aga bụ ụmụ agbaghị ụmụ nkwụlọ village nke nọ n'Aba South local government late Da Christian Nwandu. Dịka ọ dị ugbu a, biko ole kpere nkwado makwana ekpere na-ekpere ndị ọ hapụrụ n'ụbọchị taa wee na-alakwuru onye nwe ya. Ekpere m na-ekpere ha wụ dịka eso m wekwa nne m odikwa ka a ga-ekwawo n'aha Jizọs. Amen. Thank you. Ka Chineke gọzie gị n'aha Jizọs. Amen. Life is a stage. Remember, we will go one day. Ọ bụ gịnị ka anyị ji bịa n'elu ụwa? Ọ bụ gịnị ka anyị ga-eji si n'ụwa pụọ? Ụwa gbaa ya, anya ka anyị bịara n'ụwa. O nweghị ihe anyị ga-eji pụọ n'ime ya. Ọ bụ gịnị ka anyị ji bịa n'elu ụwa? Ọ bụ gịnị ka anyị ga-eji pụọ n'ụwa ka ụwa gbaa ya, anya ka anyị bịara n'ụwa. O nweghị ihe anyị ga-eji pụọ n'ime ya. Ụwa gbaa ya, anya ka anyị bịara n'ụwa. O nweghị ihe anyị ga-eji pụọ n'ime ya. Ọtụtụ ndị amara ha, ndị nwere ego n'ụba n'ụzọ pụrụ iche n'ụwa. Ịma ha nwụọ, akụkọta ibe tinye ha niile. O nweghị ihe ha ji si n'ụwa pụọ. Ọtụtụ ndị amara ha, ndị nwere ego n'ụba n'ụzọ pụrụ iche n'ụwa. Ịma ha nwụọ, akụkọta ibe tinye ha niile. O nweghị ihe ha ji si n'ụwa pụọ. Ịma ha nwụọ, akụkọta ibe tinye ha niile. O nweghị ihe ha ji si n'ụwa pụọ. Ịgbala moto iri, onwe nke iji bịa n'elu ụwa. O nweghị ihe ị ga-eji pụọ n'ime ya. Ị lụrụ nwunye 8, onwe nke iji bịa n'elu ụwa. O nweghị ihe ị ga-eji pụọ n'ime ya. Ị nwere ụlọ 50, onwe nke iji bịa n'elu ụwa. O nweghị ihe ị ga-eji pụọ n'ime ya. Ụmụ mmadụ na-akpọrọ gị si n'ala, onwe ihe iji bịa n'elu ụwa. O nweghị ihe ị ga-eji pụọ n'ime ya. Aka ịma bịa n'ụwa, nwanne ọ bụkwa ka anyị ga-agbawela. Akụ niile ka anyị kpatara n'elu ụwa, ha niile gbalawa aghara. Asị maka ka ịma bịa n'ụwa, nwanne ọ bụkwa ka anyị ga-agbawela. Akụ niile ka anyị kpatara n'elu ụwa, o nweghị nke anyị ga-eji sụwa pụọ. Ọ bụ onye si na ọ bụ ya ka. Oh my brother, can you tell me? Nwanne kwe ma ha n'igwe niile ga-agarịrị n'ụzọ. Ị ga-eji maka ego ụwa tinye aka gị na jọ. You have acquired wealth and all that makes you a great man. You will go one day. No one. Ihe niile ka ị kpatara n'elu ụwa, o nweghị nke ị ga-eji sụwa pụọ. The end justifies the means. Ụmụ niile ka ị mụrụ n'elu ụwa gị,
afwa ndegune niile nke nwere n'elu ụwa gị onweghị nke ị ga-eji sụwa afwa nwunye ọma nke lụrụ nke mara mma ka ị na-ele anya ịnwụọ ị ga-akpọ ya wela onwe nke iji bịa n'elu ụwa onweghị ihe ị ga-eji pụọ n'ime ya ịlụrụ nwunye asatọ onwe nke iji bịa n'elu ụwa onweghị ihe ị ga-eji pụọ n'ime ya ịgbara moto iriwo onwe nke iji bịa n'elu ụwa nwa mee onweghị ihe ị ga-eji sụwa afọ. This world is like a stage. We are strangers in this world. Why are you putting hand in evil? Just to make money, just to make fame. It's the same God who was there for you in the midnight hour. It's the same God who is able to wipe your tears away. It's the same God who was there in time of lack and want. It's the same God. It's Jehovah, my great provider. Tell me why you're giving up on God. Tell me why you're giving up on Him. Tell me why you're giving up on God. Hold on, change is on the way. Ebesina, Chukunonso, Ogini Bunso Bugi, Imana Tia Tigide, one nemo. Jideseke Hitayagie Chukadiga Twasi Agadiri Gima. Don't you cry, it changes He. Weep him and down for a night. Joy's gonna come in the morning. You don't have to cry no more. Hold God by His word. He's gonna do what He says. Lift your hands and give Him praise. Chukaniga Twasi Ebesina Chukunanso Ogini Bunso Bugi Imana Tia Tigide Wanemo Jideseke Hitayagie Chukaniga Twasi Ogadiri Hima. I know you've been crying, I understand. I know you've been wounded, well it's okay. I know you've been broken, but I'm here to mend your broken heart. Believe in me, you will overcome. Yesterday will be your story. I'm the God of all flesh. Nothing is too hard for me to do, yes. Don't you forget, I can go see. Don't you forget now. Don't you forget. Tired of you, my leave. Don't you cry, it's gonna be over. You will overcome today. Wipe your eyes and give Him all the praise. Because
Doesn't matter the pain, doesn't matter the shame. I am here to meet you at a point I believe. Just believe. That's why I see. I got here, Your world was so different from mine, don't you see? We just couldn't be close, though we tried. We both reached for heavens, but ours weren't the same. That's what happens when two worlds collide. Your world was made up of things sweet and good. My world could never fit in, wish it could. Two hearts lie in shambles, and oh, how they cried. That's what happens when two worlds collide. Your world was made up of things sweet and good. My world could never fit in, wish it could. Two hearts lie in shambles, and oh, how they cry. That's what happens when two worlds collide. I walk by the river where we said goodbye. Thought of your kisses and didn't even cry. I'm getting better. I'm getting better. I talked with an old friend. He asked about you. I managed to tell him with just a tear or two. I'm getting better. I'm getting better. I know I'll never be the same. I was standing too close to the flame, but it doesn't hurt so much to hear your name. I think I'll make it. I'm getting better. Have you ever been lonely? Have you ever
ever been blue? Have you ever loved someone just as I love you? Can't you see I'm sorry for each mistake I've made? Can't you see I've changed, dear? Can't you see I've paid? Be a little forgiving. Take me back in your heart. How can I go on living now that we're apart? If you knew what I've been through, then you'd know why I asked you, have you ever been lonely? Have you ever been blue? If you knew what I've been through, then you'd know why I asked you, have you ever been lonely? Have you ever been blue? This world is not my home, I'm just a passing through. My treasures are laid up somewhere beyond the blue. The angels beckon me from heaven's open door, and I can't feel at home in this world anymore. Oh Lord, you know I have no friend like you. If heaven's not my home, then Lord, what will I do? The angels beckon me from heaven's open door, and I can't feel at home in this world anymore. I have a loving mother just over in Glory Land, and I don't expect to stop until I shake her hand. She's waiting now for me in heaven's open door, and I can't feel at home in this world anymore. Oh Lord, you know I have no friend like you. If heaven's not my home, then Lord, what will I do? The angels beckon me from heaven's open door, and I can't feel at home in this world anymore. Just over in Glory Land we'll live eternally. The saints on every hand are shouting victory. Their songs of sweetest praise drift back from heaven's shore, and I can't feel at home in this world anymore. Oh Lord, you know I have no friend like you. If heaven's not my home, then Lord, what will I do? The angels beckon me from heaven's open door, and I can't feel at home in this world anymore. Tonight we'll reach the hour we set for parting.
We wanted to be free, we both said so. But the closer to that hour, the more I'm hurting. My heart will break, it hurts so much to see you go. What happened to the love we knew? Where did we lose it? How can a love as sweet as ours bring heartache so? Why does it have to end this way? What's there to do? What can I say when it hurts? It hurts so much to see you go. What happened to the love we knew? Where did we lose it? How can a love as sweet as ours bring heartache so? Why does it have to end this way? What's there to do? What can I say when it hurts? It hurts so much to see you go. Do you remember when you loved me? Before the world took me astray. If you do, then forgive me and make the world go away. Make the world go away and get it off my shoulders. Say the things you used to say. Please make the world go away. Make the world go away. I'm sorry if I hurt you. I'll make it up day by day. Just say you love me like you used to, and make the world go away. Make the world go away. Get it off my shoulders. And make the world go away. I fall to pieces each time I see you again. I fall to pieces. How can I be just your friend? You want me to act like we've never kissed. You want me to forget
pretend we've never met. And I've tried and I've tried, but I haven't yet. You walk by and I fall to pieces. Each time someone speaks your name, I fall to pieces. time only adds to the flame. You tell someone else to love, someone who'll love me too, the way you used to do. But each time I go out with someone new, you walk by and I fall to pieces. Welcome to my world. Won't you come on in? Miracles, I guess, still happen now and then. Step into my heart, leave your cares behind. Welcome to my world, built with you in mind. Knock and the door will open. Seek and you will find. Ask and you'll be given the key to this world of mine. I'll be waiting here with my arms unfurled, waiting just for you. Welcome to my world. Waiting just for you. Welcome to my Put your sweet lips a little closer to the phone. Let's pretend that we're together all alone. I'll tell the man to turn the jukebox way down low. And you can tell your friend there with you, he'll
have to go. Whisper to me, tell me, do you love me true? Or is he holding you the way I do? Though love is blind, make up your mind, I've got to know. Should I hang up, or will you tell him he'll have to go? You can't say the words I want to hear while you're with another man. Do you want me answer yes or no? Darling, I will understand. Put your sweet lips a little closer to the phone. Let's pretend that we're together all alone. I'll tell the man to turn the jukebox way down low. And you can tell your friend there with you, he'll have to go. Oh, Danny boy, the pipes are calling. From glen to glen and down the mountainside, the summer's gone and all the flowers die. It's you must go and I must buy. But come ye back when summer's go, or when the valleys there are white with snow. It's I'll be here in sunshine on shadows. Oh, Danny boy, I love you so. Oh, Danny boy, I love you so. Not until the next time will I cry all night for you. Yes, I'll stop loving you until the next time. Here I am the way you left me, with a heart so full of pain. As I look into the
past. I see this picture once again. Each time I let it happen, I vow this is the end, and I stop loving you until the next time. Not until the next time will I cry all night for you and listen when you beg me for a chance when you're untrue. Not until the next time will my heart let me forgive. Yes, I'll stop loving you until the next time. Once again I take your picture and place it out of sight, and I put away the records we listen to each night. I rearrange each little thing as I've done so many times, and I won't put them back until the next time. Not until the next time will I cry all night for you and listen when you beg me for a chance you're untrue. Not until the next time will my heart let me forgive. Yes, I'll stop loving you until the next time. Last night was the worst night of my life, no doubt, 'cause while I stayed at home, someone else took you out. I cried 'cause I love you with all of my might, and I missed me, how I missed me at your house last night. I miss holding hands, walking out on your lawn. I miss the sweet kiss that was mine for so long. Were you happy with new arms wrapped around you so tight? I missed me, how I missed me at your house last night. Did the neighbors say they noticed anything strange, like a different car parked in your drive for a change? Did they watch as he kissed you beneath the porch light? Did they miss me like I missed you at your house last night? I missed holding hands, walking on your lawn. I missed the sweet kiss that was mine for so long. Were you happy with new arms wrapped around you so tight? I missed me, how I missed you at your house last night.
If you had allowed the enemy to strike me down, onye kam gakọrọ, onye kam gakọrọ. If you had allowed shame all over me, onye kam gakọrọ, onye kam gakọrọ. Aga m ebuli gị elu, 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 oh God. It has been many years and more, but you never fail, you never change. If you never died for me on Calvary, only come gakọrọ, only come gakọrọ. And if you had allowed my life to waste away, only come back home. What do I run to? You've been good to me all the time, in the rain and summertime, even in the darkest hour. You've always been there. This life you get to me, but I'm giving it back to you. So do what you want with it. Do what you want with it. I got my bully gun more. I got my bully gun more. I love you, Papa. I love you, Papa. I got my bully gun more. I got my bully gun more. Papa. Papa.
anyị gwere bụba ya ata na anyị. Mama nwanne anyị anyị achọ ya ahụ ya chọ anyị achọ ya ahụ ya Mother born over before by this side. Before by this side. No coming out. Come on. ime ka oge fọdụrụ ndị ọzọ
I'm not having got the one. About you tell the when you are oh, Nasi Guy Jericoma. When you are in a problem, now Jesus. Amen. All the family of Wando. All family of Wando. Forget my mother's Abrunanda Assemblies of God on so 10 Church Avenue. Carlo. Go. Una qual é mesmo a nossa mulher? Eu não sei mais nada, mas posso nada. Se for no passo para caminhar. Oh, the pastor. Yes. You must pray. Okay, fine. Come. Okay, will you listen? I might live the money with Madam. Okay. When you need
Jizọs. Anyị na-ekele gị onye nsọ omume imeela anyị ụbọchị nke taa ka i nyere anyị anwụ anyị mana ihe niile ga-aga nke ọma. Papa nke eluigwe dịka anyị gachi ili mama anya ibupụ akpati a na-arịọ ka ujo gị soro anyị achọghị nsogbu anyị achọghị ihe ọbụla ga-ebute ọgbaghara duru anyị pụọ n'ebe anyị ebe na-adịghị nsogbu ọbụla ka mmụọ gị nọnyere onye nsọ omume imeela Chineke nyere na akwanyere ndị gị nara ekele n'ihi Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ngwa ndị dikin So as the church will go fully to the funeral service of the late man, Mercy Wendell, Mama Njemona, my nation is morning Mary. I will tell you. I really want to announce to you that it is the Assembly of God Church, Nigeria, 10 Church Avenue, Amboma District, that are to commence the funeral. And I want to announce to you that it is the only bishop I love, a man I so much respect, a man on his mission and commissioner that commands devil to live wherever devil is and devil up. He's the only man that told me that devil can be one place, but God is everywhere. My bishop, sir, permit me to hand the microphone over to a man who is going to bring in the church to set up the funeral. Here is Reverend Vincent. People are going in when mother away when mother away in mad or right, because we want to start the service right away. Thank you very much. Praise God. Hallelujah. Can someone shout hallelujah everywhere? She's a really mother. Before we proceed, we have procedure how we used to do things. I'm going to hand over to the leader of service right now, and the person Reverend Okaba, to take place. Hallelujah, Christ is coming very soon. Hallelujah, Christ is, amen, amen. Hallelujah, Christ is coming very soon. Hallelujah, Christ is coming, amen, amen. Hallelujah, Christ is coming very soon. Hallelujah, Christ is coming. Praise the Lord. Daddy, because I want to get all the people that are because or them man prayer got photo now run the service. Why all of us sit in that place? Let's help out. Onye went through monk over me. Help you to buy your chip because they will. Thank you. God bless you. But I feel that the organizing committee they should help us so that we can face the challenge. Please help us. Amen. Praise the Lord. Hallelujah. We want to welcome everybody to this place. This is a great day. A day we have come to say bye-bye to our great mother who has gone to be with the Lord. Shall we all rise on our feet? We want to open a short prayer. Let's rise on our feet. Hallelujah.
Hallelujah. Hallelujah. Hallelujah. Hallelujah. Hallelujah. Reverend Minister Peters to come and declare this service over. Yeah, come. Tumaraya mama, Sidi anomala enyezomale. Oh, yes, Jesus, Tumaraya mama, Sia nomela. Imelo kenkume kankume, Ojukwa zoboenyi. Aogeba musu neri amusu. Imela mba jara piaburu ajo mmụọ. Anya kele gị ikwe Jehova katari. Anasị bịa were ọnọdụ. Goye na-abịa iguzo mmụọ ndị ọzọ abụọ ọsọ. Iguzo kwulu ka agbalaga. Anyị na-akpọku bịa agbara ka agba. Bịa were ọnọdụ. Ọ dị mma ga afa isiri somewhere. Geba honor, Fasiria. Shekoria Wufu. Naha Jesus. Have your way, ancient of days, and be that glorified. In Jesus' name we pray. Amen. Just as you are standing up, let's pick our program. Page 3. Let's take the hymn there. When peace like a river. I hope you have the program, you have the brochure with you. Okay. To go. When sorrows like sea below slow, whatever my heart it is well with my soul. Oh, it is well with my soul. It is well with my soul. 2. Let blessed assurance control that Christ Africa and my hopeless estate and hardship. It is well with my soul. 3 and 5. It's not to his cross, and I bear it no more. Praise the Lord, oh my soul. Number 5 and chorus. If for thee, for thy coming we wait, thy time on thy grave is our goal. Church, who is ready from 10th Avenue, Assemblies of God Church. So that is the church we'll talk about. So the hosting church. WM. Was not written here, they said the church. I will know. Mommy Bona. You're welcome. Mmeri na-echere gị ma imerie nwanyị Chineke
okpu mmeri na-echere gị okpu mmeri ma amasị okpu mmeri na-echere gị okpu mmeri onye nke Chineke okpu mmeri na-echere na mmeri dị n'ọrụ arụrụ okpu mmeri na-echere gị okpu mmeri nwanyị Chineke okpu mmeri nwanyị okwukwe okpu mmeri nwanyị obi ebere okpu mmeri na-echere nwanyị okpu mmeri ịgbalịala na Sunday school gị need something okpu mmeri na-echere gị merie nwanyị Chineke okpu mmeri na-echere gị okpu mmeri ndị maazị ga-echere gị ozi okpu mmeri echere Jizọs ga-ehicha gị anya mmiri okpu mmeri na-echere gị okpu mmeri nwanyị Chineke okpu mmeri na-echere gị ọ na-echere gị okpu mmeri na-echere gị okpu mmeri ọ na-echere gị okpu mmeri na-echere gị okpu mmeri okpu mmeri na-echere gị ma ị merie ị nwere ntachi obi okpu mmeri na-echere okpu mmeri okpu mmeri nwanyị Chineke okpu mmeri na-echere gị okpu mmeri lee okpu mmeri na-echere gị n'imeri oru Chineke okpu mmeri na-echere gị ji ndidi na-echere chi ya okpu mmeri na-echere gị okpu mmeri ọ na-echere gị okpu mmeri na-echere gị okpu mmeri okpu mmeri na-echere n'imeri eluigwe dị ire ọkụ ala mmụọ dị ire kwadoro onwe gị ebe ị ga na-ebi ebi ihe ọbụla ị lụrụ bụ ihe ga-enye gị ọnọdụ nwa Chineke mezie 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 eluigwe dị ire kwụsie ike onwe gị ebe ị ga na-ebi ebi ihe ọbụla ị lụrụ ihe ga-enye gị ọnọdụ Chineke mezie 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 eluigwe dị ire ọkala mmụọ dị ire kwadoro onwe gị ebe ị ga na-ebi ebi ihe ọbụla ị lụrụ ihe ga-enye gị ọnọdụ nwa Chineke mezie mezie ndụ dị iche iche nke anyị hụrụ n'ime Mma Mercy Nwandu. Nke mbụ, Mma Mercy Nwandu bụ nwa Chineke agbara ezi ama nke anyị niile nwapụtara. Mma Mercy Nwandu bụ nwanyị umeala. Ụmụ nwanyị ndị a n'ebe a, anyị dị grupu isii nọ na Dublin. Ọ na-agba achịa 4 years. Onye ọzọ abịakwa abịa chia mmachia ya achịgharịakwa even at the age of 80-something years. Mụ na ya nọrọ na group na Mary group
na ọ na Hana group presently ebe ọ nọ ugbu a ya nwụrụ. N'agbanyeghị na o metron anyị mgbe ahụ ma group leader iwelite izu dịka nwatakịrị ya sị gị nwa m nke a dị mma ka ime ya otu ahụ. Ọ na-achị naanị ya ọ nwaanyị na-ana ndụmọdụ. Abịakwanụ n'ihe a na-atụ atụ na chọọchị mmadụ nwaanyị ọ na-abụ a sị na ekere 500 ihe buru ụzọ mepee akpa ya sị nwa mbe ya ha ya tụchaa ya enwe ike si ndị ọzọ ngwanụ ka anyị tụọ ego mmadụ onye na-ewere ihe ya o nwere na-enyetu ndị ọzọ mmadụ ewere ihe o nwere na-enyetu ndị ọzọ mkwuru eziokwu ka m sịrị na asị ịbịa n'ụlọ ya ileta ya n'agbanyeghịkwa mgbe ahụ adị ya ọ ga-eme akụta ya eme akụta ya achọtaghị ya sị nwa m were ọjị ịlawa ikpechara ya ekpere mme ekpere gị ekpere mma kpere gị ekpere ya jụọ gị ụmụ ahụ na-aṅa amam ngwa asị ha dị mma ya sị ha niile ga-abachi uru. Mma bụ nwaanyị nke Chineke ọ na-esosi ụmụ nwaanyị ike. Yunifọm ọbụla anyị zụrụ mama na-eso anyị azụ ya. Mma bụ nwaanyị nke Chineke mara otu esi agụ Baịbụl ọ Sunday school teacher. Sunday school teacher na eji ọnụ. Ọ na-agụ Baịbụl ọ na-abịa preparatory. Before ya alawa na chọọchị ya bịa kụtụ mmadụ aka sị ya alawala m chi ejiwele ana m ahụ m achọ ụzọ ka m nwee ike hụta ụzọ ebe m si ala. O nwere nke ụbọchị m si ya ma bịa lawa mmiri na-eru ya sị ọ gaghị ma m ọ gafee ma m ka m nọrọ kwuo iko ama. Mmanwụ nwaanyị na-anọ soro ụmụ Chineke ibe ya kwuo ama ọ ya mere anyị ji hafụ nkụ hafụ ubi hafụ ahịa olileanya gwụbe. Anyị maara na ụtụtụ ọma ahụ na-abịa mgbe anyị ga-ezukọta n'ama ọlaedo n'ụbọchị ezumezu mgbe obi ike ga-ada mgbe a ga-eme ka ndị niile nwụrụ anwụ n'ime Kraịst bilie. Ama m na ị ga-eso ebili mma gaa nke ọma ije gị ga-aga nke ọma. Ihe anyị mụtara n'aka gị anyị ga-eji ya bie ndụ nke fọrọ anyị. Emechaa anyị na gị ga-ezute. Good night. Church Avenue. Yes, this is my former church. Maybe not even up. Omo Assemblies of God Church, 10 Church Avenue. God bless you. God bless you. Omo Bona, we've heard from you. God bless you. You are great. Bless you. Kishike. Okay, they can do Assemblies of God Church women, 10 Church Avenue. Nabanye, they will roche her. I will tell her when you see a family. Gabia Ibama, Bunyana or Godfrey, or here. Please, are you here? Amadala? Okay. Yeah, welcome, sir. Just sharp. Egusum la handu muturu umu akatawo Obingwa local government. Da Bama one them wine. Mama, how hang ya boy, where you come? So that orani lazy. Osla family Ungwakwe or here Loma Katao, Pota. The church, one put a child of Medile. Abonya Bidro Lulo, Obadaga School, Manachineg. Mama Buwai, they are very good, la sports. Obadaga School, Lolo. All the game I like it too much. Now I didn't wear basketball, but that time I would have handball. I would have given him wine. But in the work they take over now. Mama Bora, one is okay. Labor so. What do they make common as sports, la school? Chineke, Nigeria, Chineke, Druya,
ihe m siri foto bụ ka unu mata n'olu onye nwe o si pụta bụ ụmụakata ahụ oge ụmụ nwaanyị ndị Assemblies of God agba ama bụ ndị olele adịghị ekwu mkpasara ama ọnwa anyị na-eji akpọ ya ọnwa zuru oke o bidokwanụ ha family life at home. Chineke mere ebe gọzie ya wute ụmụaka ndị ezi ụmụ tụrụ na o si pụtara ndị ụmụakata ahụ ma obi ngwalụkọ gọọmenti dị so dasị adanna anyị lakọ ọma n'aha Jesus Christ. Thank you. And just an elanya for the in-laws. The in-laws, according to the brochure here, please. The in-laws. Or the first in-law or the second in-law or the third in-law, which one is coming? So we're going to take one. Okay. Praise the Lord. Ma anyị bịara gbakọ maka olili ya taa. Ọ onye udo. Ọ hụrụ ụmụ ya niile n'anya. Even hụ ha extra. Ọ na-like ịhụ shame. Ma ọ from ebe a mụrụ ya, ma ọ ebe a bụ ezinụlọ ya na ụmụ ya. Ọ hụ shame, ọ na-akọva ya. Ọ na-akọva, you will never know. All the carrying to a fall. Because bear with me more now, you know. So, and all of you, Ikara Chineke Ozi, all an evangelist. On I got morning cry. Biagide Bianwe head challenge. I'm the all I talk on the return Chineke Mporobi. Nuru. In fact, the last words there were just like prophetic. Because I say time is short, very short. Ile biography, we got in. Now Jesus is coming back soon. She left, she came sharing messages. The ya lawa have a message. Lilian Berata be here with it. Oh, Ota. I will back out to I log out. My Oto City, I know Chineke, enemy neither. God bless you. Amen. Welcome, Maronia Mabo. My book is open. Just said it. Exactly. God bless you, sir. Okay. We are going according to what is written here. The next people we want to call to come and handle this mic and say a few things. People from 3 different Assemblies of God Church who is standing for this. So he's here to say something. God bless him. Praise the Lord. Praise the Lord. Because always you kuna ma amwana. But all have follow henleranya. Mgbe anyị na ya nọ na Pound Road, anyị amadịrị na o ruole 85 years. Nwaanyị a na-make sure na ya bịara Sunday school because na assemble ha anyị ji mara na ewu onye ezigbo onye chọọchị ewu na ya na-abịa Sunday school. Ya nwa na-ebu ọtụtụ ndị ụzọ na-abịa Sunday school. At her age, she was still very conscientious and dedicated to God. Ọwụwụ ka ebe bịa fuwe opi n'ihi na ndị WM ekwuola ọtụtụ ihe gbasara ya. But ọ dị mkpa ka anyị mee ka onye ọbụla mara na mama wee ezigbo nwa Chineke. And notwithstanding whatever, her health challenge or whatsoever, this woman make sure na ya sogidere Chineke ike soro ya tutu ruo n'ọnwụ. A na-asị ka Chineke nara mkpụrụ obi ya n'aha Jizọs. I'm here to testify of my mother who is late now. She's my mentor. She's there by me every time. For me being educated, Mama is the brain behind it. In every aspect of my life, she will advise me, my daughter, do this and that, that will help you in life. She will now revert back to her sister, her elder sister, was dealing with her. That had time to be somebody that during the hard time. Then, by God's grace, I followed her. Even in the activities of being a child of God, then we were worshiping in the Anglican church.
the area, then what they were following that time, until by God's grace, 1973, I got repented through the Spiritual Union Ministry. It's really I have many challenges through that time because people were telling her, your child will not marry, their child will not do this, their child will not. At the 9 minutes, she inculcated in me concerning God. That's the only thing that can help me in life. Even when I was in secondary school, that helped me by His grace. Then, by His grace, through the last Spiritual Union, I started following Mama up. So it's not only attending Anglican church or whatever ministry, but you have to accept Jesus as your Lord. So what I'm here to say is this: Mama helped me in life, both social life, Christian life, and all the wise. And the advices she gave me, they helped me in life. Praise God. Thank you, good mama. Hallelujah. Eguzom la ha ụmụ nwaanyị ụmụ nkwụlọ. Onye anyị dị ile nga mbụ nne anyị ukwu. Ogwe mbụwa ndụ, ogwe ya mbụwa ndụ. Damasị mbụ nne. Leje azụ ọha niile. Ịbata na keda amasị. Damasị nle ya anya. Ọnọdụ ndị nye gị nsogbu. Eziokwu la m ga-egwa gị. Damasị nga ịgala awọ ya bụrụ japụ m ka o ji aka ya gbaa afọ eghe. Damasị nga ịgala mkpọ ya gwere asị ka ọ gara n'ahịa kpata nkwụlọ nye gị. Damasị nga ịgala mkpọ ya weta crayfish ka o ji aka ya zụta nye gị. Ọ bụ nwaanyị na-eji echeta onye ụwa ndị nye nsogbu. Onye fụrụ ogwe m aka. Onye fụkwara ọtụtụ ndị ọdọ. Nye mbịara amaala. Damasị abụghị onye okwulu ụka. Ọ dịghị onye ya na-abụ m ga-esi lekwala ụbọchị taa. Mara nwaanyị a nkọrọ m okwu. O jikwana na-ele mmadụ anya n'isi. O jikwana na-achọ ọhara afọ ụka. Mgbe o guzo, unu nne nwoke mkpụtụ ya sị unu chetakwanụ Chineke. Unu amara na onye ọbụla ndị ime ha ma o chetafuru Chineke, ọ dị ime mbụla efu. Ọ dịghị ime gara ya nga ime, ma mbụla mgbe ọ ga-eji echeghịla ihu mbụ, ije onye prichi okwu Chineke. Ime ka ị mara n'ezie, mmadụ kwesịrị ụzọ Chineke sozi ya ihe ike. Nwaanyị a, n'aha ndị ma ụmụ nkwụlọ, anyị si Chineke, onye kpọrọ ya n'ụbọchị taa, n'ihi na ọ masịrị Chineke na ọ ga-ekpọrọ ya, ya mee ka eketa oke o si gba ọsọ n'aha Jizọs. Thank you, mommy. God bless you. So please come, okay? There will be joy in the morning. There will be joy in the morning. Let them that cry, cry no more. There will be joy in the morning. There will be joy in the morning. There will be joy in the morning. Let them that cry, cry no more. There will be joy in the morning. Hallelujah. Hallelujah. Praise the Lord. Hallelujah. Amen. Oh, mama be hung. Nihi no bu weli nke ndị nsọ. Hallelujah. Biography of late Mama Mercy Olawandi Wandu. A member of Assemblies of God Church, Beth. She was a lay minister. Mercy Olawandi Wandu. Ni Rachel Weja Koma Ngwakwe. She was born on September 15, 1933, to late Mr. Ngwakwe Ohia and late Esther Ngwakwe of Umuturu Kindred of Amomana, Omokatawan Village, in Obingwa local government area of Abia State. Education. She started her primary school education at St. Christopher's Primary School, Ohanzi, Isiahia, in Obingwa local government area. And when her elder sister got married in 1941 to late Elder Godfrey Eguzo, she relocated to her sister's domain
and completed her standard 6 education at the Dane Owo Group School, now Community Primary School, Owo Hiafo, in Obingwa, local government area of Abia State. Marriage. Late lay minister Mercy Olowandi Wandu was married to late Elder Christian Enowandu in the year 1956, and the marriage was blessed with 8 children who are alive today to pay their last respect to a loving and ever-caring mother. Only called Mama was a sanctuary to her siblings and many other people who benefited from her ever-malicious disposition. She was ever ready to offer help to whoever needed her help. Her stay with her husband was such that there was never a time a dispute arose, and trading also. Poor with her limited resources, she was indeed generous. Since her devotion to the worship of Almighty, she graduated as a lay minister of the Assemblies of God Church, a position she held as well as a Sunday school teacher till her death. She was always involved in church activities and was truly devoted to works of mercy. A group leader of the WM Forum for many years who does not accept defeat, she also was involved in missionary work, which took her to many places to open a church. A member of Greater Abba for Christ Crusade in 1984. Mama also formed a group for morning cry in the village, which some of the children are still doing it till today, which also gave her so many converts. Discipline. Mama was a disciplinarian. In fact, she played a pivotal role in laying a strong Christian. She loves everyone that comes around her. She was kind, loving, caring, unassuring, humble, sympathetic, patient, tolerant, accommodating, forgiving, a philanthropist. She made us to believe that good relationship holds key to success. Amen. Mama went to stay with her daughter, Onyi, where she was ill till death, knocked at her door. Mama was healthy even till 13th December, when she had her last Thanksgiving on the harvest day. From Monday, she started speaking parables. Jesus is coming soon. Milinezo agetinye kwụkwụ n'ala. On Thursday, being 17th, when she went for checkup, she also said, "My husband has crossed." She also told her daughter on Saturday 19th, "Don't have misunderstanding with anybody." On Monday, around 9 a.m., she had her last food and about to bed. Around after 10 a.m., she gave up. Mama, we believe that anybody that serves and worships God in spirit and in truth does not pass through pains of death. According to the book of Ecclesiastes, chapter 3, verses 1 to 8. A time to born, a time to die. Mama, though your death is a very big blow to us, we are consoled that you live an exemplary Christian life, a loving and humble wife, a Trebalaza, Nigerian, a Regan who will always bend her knees for her children. You have fought a good fight of faith. Now the glory crown awaits you. No more struggle, no more pain. That mercy, which you come, ụlọ nwande, mine, asempete nwanyị ọma, nwanyị chọọchị, gaa ije gị nke ọma. Good night. Sleep well till that resurrection morning when we meet to part no more. Rest in the bosom of the Lord. Amen. Hallelujah. Ọ bụ otu a ka o siri dị. Ka ndị nsọ niile tie amen.
If you still have the brochure, we are on the number 6. The candy Obabu de Jikere Egwabu Boa. When the Jikela Dobabu na Jikere. Okay. Gwamba Hagochalabu will introduce the ministers and those who are supposed to introduce, and the man who is coming to preach will share the word of God. And before you know it, out from this place. Okay, this is time, it's for the choristers. But in those all Mobunde, 10 Church Avenue. Wonderful people. DJ Jemba. God bless you. This is your time. Gala
ndị ya n'okporo ụzọ m ngewe olileanya n'ọchịchịrị ngewe olileanya okike dada olebe n'ala mgbe Jizọs ga-abịakọrọ ndị ya gịnị ga-abụ olileanya In our midst here, we have one of our presbyters. We are fortunate that he's here in the person, Reverend Wag, to say hi to the people. Thank you, sir. Praise the Lord. Jesus. Praise the Lord. Hallelujah. Let's look into the Bible. Revelation, that's Hebrew chapter 9, verse 27. New Living Translation. I am reading from the book of Hebrews, chapter 9, verse number 27, that says, "And just as it is destined that each person dies only once, and after that comes judgment." Gai Biliota Saprochinek. Ide Rembe Bigebi Imamage Nadigide Manututua Manabale Utua Kagade Rembindi Ruginile Hagapo Hisyala Asinge Guzromoto Guzoto Lihi Jehovah Buchine Konye Keregisri Bianeba Imamage Nadigide Onyama Nadigide Manu Tutu Manabale Utua Kagade Rumbindi Ruginile Hagapa Isyala Yegi Ide Magiga Onyama Chine Konyobiama Imamagena Adigide Manu Tutu Manabale Utua Kagade Rumbindi Ruginile Hagapa Isyala Yegi Utosiri Mase Chineke Utosiri Mase Chineke Imamaya Debube Chimama Imamaya
obiọma ya, obiọma ya, obiọma ya, obiọma ya dị ebube Chimoma, obiọma ya, obiọma ya dị ịhụnanya ya, ịhụnanya ya, ịhụnanya ya, iru ụjọ adịghị n'eluigwe, eluigwe. Olebe kama, olebe kama eluigwe, eluigwe. Olebe kama, olebe kama, olebe kama, eluigwe kama. Eluigwe marama, eluigwe marama, eluigwe kama, eluigwe. Ọnwa adịghị ya, hallelujah, ọnwa adịghị ya, iru ụjọ adịghị ya, eluigwe ka mma, eluigwe ka mma. Ndị kwenyere na eluigwe ka mma tiekwu haleluya. Onye nwe eluigwe n'ụwa gwatụ anyị okwu nke ọrụ gị nwaanyị kpọkọrọ, ọ bụ ezie nọ n'ọkwa gị ndụ. Na ị ga-esite n'ọrụ gị mee ka ndị dị ndụ nụrụ okwu gị ka ha dozie ụzọ ha. Ka ụwa dịrị gị mma n'aha Jizọs. Ọbịbịa gị n'ebe a o mee gị na-amaghị ama. N'ụbọchị taa Chineke mara na ị ga n'ebe a, maọbụ na ijikere ịbịa, maọbụ na iji ike gị ịbịa. Menụrụ ya ụnyaahụ, menụrụ ya n'ụtụtụ a, n'ihi otu gị na Mama Mercy Nwandụ onye dịra na akpati a larala. You say no, I'll be present in the funeral burial. Ga-enwe ike bịa n'ebe a. Mgbe MC na-ekwu okwu, amaghị m ma n'ebe a. MC, are you around? Ọ na-ekwu okwu si na ọ ga-adị ụtọ, ọ bụ n'ụtụtụ chi. Ya nọ n'ụdị akpati ya. N'ihi na akpati ya mara mma kuku. Amaghị m ebe ọ nọ. Asị na ọ nọ nso, m gara ọsị ya ga-ekpọpụta ndị ya na ya ga-eso baa n'akpati ya n'ụtụtụ echi. Ete ebe ọ na-anọghị ya, nụrụ isiokwu n'oge a. You can't stop it. Ị gaghị agba narị ọnwụ. Ka bụ isiokwu m. Site na olili nke Mama Mercy Nwandụ. Ọ sị m gwa gị, onye eze, onye pastor, a lawyer, a doctor, an engineer, a youth, an aged man, young lady, mama, onye eze, no matter the title you are holding, n'agbanyeghị ọkwa iji, ọ sị m gwa gị, ị gaghị agbanarị ọnwụ. O ji abalị aga. Abalị ga-ewere ụkwụ, ọnụ mkpịsị ụkwụ iri, ikwe ka ike ụkwụ gị ruo ala, gaa na-aga, ịgafee n'ọnụ ụzọ ahụ, ga-efesa anyị. Ịta mmebe ka ịghọta, no matter otu isiri rụọ ụkwụ, ike ụkwụ a ga-eru ala. Ọ gaghị adị anya. Onye na-eme mpụ, o merụwa n'isi mkpe. Ọ gara n'ọrụ ya, lechaa anya, ọ dịghị onye nọ n'ọrụ. Ya jụọ, Dugadi dịrị ọrụ ya, Dugadi dịrị ọrụ ya. Ya ele akpụ nwaanyị ibe ya pụọ. Ya bụcha ya sị, Dugadi alawala mbụ. Ihe o jiri mee ka ụjọ pụọ ya n'ahụ. Ya agaghị akpa akwụkwọ nri ndị ọzọ. Onye na-akpa akwụkwọ nri onye ọzọ, onye na-abụ akpụ onye ọzọ, ọ gaghị adị anya. Ị ga-ahụta onwe gị n'ebe ị chere na ị gaghị ahụ onwe gị. Onye okwulu ụka na-atọ gị ụtọ. Ya ọ bụ ya dị gị n'ahụ ọgụ, mmegbu. Onye na-aga na dibịa, mgbe ndị ọzọ na ihe ụra ga na-eme invoke their spirit, ka ị nwee ike laa ha n'iyi, ka ị nwee ike megbuo ha ka ha nwụọ. Ịnụ na nwaanyị
onye dị otu mụrụ nwa gị sọ nwụọ na ya onye arụ ala nọ ebe a asị m gị ọ gaghị adị anya e nwere ike otu esi lie nwaanyị a n'ịkwari ugwu ọbụghị otu a ga-esi kwari gị e nwere ike ya bụrụ na n'okporo ụzọ ka a ga-asị gị kwụsị tutu achọtala ozu gị ya bụ na ude na dịra mbụ rie wuo mkpụrụ anya gị n'ihi arụ ala gị na ha ere na paịlụ na-aga n'ihu Chineke n'ihi na otu ụbọchị a ga-asa ha akwụkwọ gị mgbe a ga-asa ha akwụkwọ gị a ga-ezipụtara gị a messenger that cannot take any excuse. That messenger bịa onye ọbịa pụrụ iche onye ọbịa anaghị ana bribe ọ naghị eri ngo o nwere ike ịbịakwute gị n'elu bed nwunye gị atụgharị akpọ gị di ọma ma olee otu dị ọnụ mmiri amalite ịgụ di mkpa idede dị ma ọ bụghị na ihe dị ime abụghị na akpachara m anya ka ọnụ mmiri dị ịgụkwana anọ n'ọnụ mmiri gụwa gị mma mmiri abaa gị n'ihi eluigwe abịala ịkpọghachi gị ọ bụ m anwe ala ọ bụ m anwe ebe a ọ bụ m anwe ebe a ị chọghị ịsọpụrụ Chineke anọ n'ime ehiri gị aka chi abawa gị n'ike eche na egwuregwu to the hospital onye asịrị masị isi arụ onye a dịka dị ole otu dị taa ọ dị okwu nga ịgwa gị ihe siri bịawa akụ gbuole gị nye m mmemme erie mriche ma agwa gị iri ekwe dịche gị si hapụ ore echi m ga-abịa ọzọ ọ dị ihe a kwuru bajebe gị m ga-abịa ọzọ bịakwa na ị gaghị abịa ịbịakwa ọzọ gaa gaa n'usokwu n'ọzọ hei doga dị ọ dị ihe dị mkpa banyere gị ọ bụ gịnị biko ma ọ dị ihe ori dị nye tu m erie mriche ma enwe ume m ji agwa gị okwu ya dịchi ya si hapụ echi m ga-abịa ọzọ onye asịrị mass from room to room nwaanyị nọ na di na-egbu nwa ọ mụrụ ịmụchioli ihe gị mere ya ejekwa ndị dọkịta eme ka ị ghara ịmụkwa ọzọ beti ilele nwa ị mụrụ ibu ogbuo aka gị dị n'ọbara Chineke si ngwa gị ị ga-asa ajụjụ ọbara ahụ igburu n'ihi na ọ gaghị adị anya ọ gaghị adị anya ọ gaghị adị anya ọ gaghị adị anya ihe ọ fọdụrụ bụ ka ede obituary agwaghị ụdị ọrịa ọ na-arịa ga-agba ọsọ n'ihi na ọrịa ibutere ekwepe gị anyụma mmiri ịbala betrum enyụma mmiri otu aka gị nọ n'ịta ikere eze ihe agaghị m echefu onwe ka ikpe abalị niile ya tie agaghị m ikpe ike ọsọ ọ tagbuola m ọ gaghị adị anya ọ gaghị adị anya ị na-ha aṅụ ya gee na-aṅụ ya wiwi na-aṅụ ihe dum were ndụ ọ dịghị ihe ikpe abụ ịkpọgidele akwara anya gị naghị ahụkwa ụzọ Chineke si ngwa gị hapụ ya o jie imi anwụrụ akwa aka ịma po ya ghụọ ya hịọ ga-ewere ya gbajie ọjị nye ndị mmadụ gị hụ mmadụ ga-ekwenyere aka imi anwụrụ Chineke sị ngwa gị hapụ ya ma ị hapụghị ya mmehie gbuo gị ọ gaghị adị anya you will leave this place and ịlawa ọ dịghị ihe iji ala ịlawa ga-ewere ihe iji alọta pool ị ga-nọ n'ebe ị na-echeki pool 000 moto na-eburu gị mmadụ akụtụghị aka ị naghị ahụzi pool Chineke sị ngwa gị hapụ mmehie ahụ n'ihi na ọ ga-adọba gị n'ọkụ na mmụọ o ji abalị aka dị jụụ na atọ na anọ abalị ga-ewere akwa ahịhịa na-agala okporo ụzọ n'akụkụ okporo ụzọ ịbala ka iko gị nwoke otu ụbọchị onye ga-ama gị otu nwaanyị si die 4 o'clock kụọ bụ mpe ya akụọ ya sị agawala m ekpere ụtụtụ di esi ga anyị nwaanyị m ya were suweta anyara n'olu otu ụbọchị Chineke si iji karịala m ụgha m ga-emebọ Chineke ji emebọ mmadụ nwaanyị aga jekwachi ike n'alọ were trauza dị mmanị na ya n'olu ya ịbata n'ụlọ ya di esi nye nwekwene trauza waile ọ hapụrụ suweta ebe ahụ lee trauza ikie nwoke were nyara nụ Chineke mebọ ya ndị niile na-eme mmehie na achọghị ichegharị
in a church, the way he is a Chineke, or Gaya Dianya, you will soon stop. Imani be here na kosi akosi. Nganga gabukwa again. Mad hotum kume. Breeze here did la waterproof. Mbolo mbolo. Apatia katom. Lihi magamot. Lihi rola. Lihi wetre 200,000. Odibo nye hekagi. Ye chief. Ijina umu mad. No ge hiya. Papa simbwagi. Ogaga dianya. Ogaga dianya. Ooh, Shalabasanda. Ogagadianya. One you to give me her. Mommy. Mommy, guess you put a millions. Mommy, guess you put a lot. Oh, a bad Joronjo. I wish Nigga got him there. Ogagadianya. Nimaragi. Agabiana mortuary legi hugaban. You are in a help 1 hour, 2 hours in the bedroom. Eben a chum. Itechegaba fi. Okamani she sent. The tabeli megiru. Ige gwadigo kuga gwayo kudika gasena opokwa mati ge lo mo chinyere ge pohon ihe na agra ko ma mi na de agra ko mo galo ge ko mo ahe puru abrala gud digiri dend otu wa da kutrem na ku bere ka di mo si aga me ku de bere odiga anya di anwo ya maliti ku ikonya akwasi Beloto ahodiata. Not the billiota. When you believe no billiota, see Chineke be committed mobile. Ibu crab, Ibu wanta, Emari him. It will not be long. You can't escape it. Your Chineke. Ta, Emma Kwaya Mamba, but tomorrow morning you will attack Mawaga was. Your job, Lambert and Megidege Bahara. Amaram Nagaga Dianya. Agaga Dianya. Ogagadianya. Chineke bere. Odi hem jiri mejo megidege baharam. Kam chegari. Ngaji bere ndi di otu ebere. In the name of Jesus. Tie emi ma ki here me kwes ki ihe jige hage. In the name of Jesus. Ichoron chegari. Asemge puteba wherever you are. How many years in a Belela church? It cannot pay queens. Here, you happy, but teacher happy attack. In a baby, say Christ, we don't know the limit. Wherever you are, Babylon, will you Kageliba Hena capture taking a bed? Chineke get better go be a better. Thank you, Father. Now you want to be a better and they are better. Will you carry his promise here, Jesus? I surrender all. I surrender all. I surrender all to thee, my blessed Savior. I surrender. Oh, I surrender. Hey, I surrender. Oh, today my blessed Savior. Thank you, Father. Legi Chineke onye ezi omume, onye hụrụ ụmụ n'anya, onye na-adịghị ekwe ka mmadụ ọbụla laa n'iyi mgbe ọbụla. Isi na ọ bụghị agụ obi gị ka mmadụ ọbụla laa n'iyi. Ọbịa mere ọ na-eji dịka gasị asị na anyị na-akpafu
by your word and through your word, you will always call us back. By the reason of our declaration unto you, we pray that you restore us. In the mighty name of Jesus. Show us mercy once again, O Lord. That this word today, O God, is going to work out salvation in the life of your people. We give you all the glory, we give you all the honor. Father, any man under a spell here, any woman under the influence of the devil, today, because of this great word we have heard, may such spell be scattered in the name of Jesus. Chineke ka aka gị dị ike dị n'arụ anyị. Nye nwa ya sịkwara na ikpe ọnwụ ama n'anyị taa. N'ihi ike nke okwu a, ka atụ anyị n'ike nke ikpe ọmụma. Ka ọ dị otu a n'aha Jizọs. Ara ekele Chineke na mgbe ehihie ya n'ihi okwu a. Were ya lụpụta otu ya aha nsọ gị. Anyị na-eweta uru gị jiri kwara ngwa ọrụ Chineke tụfee n'ọba aka gị. Anyị arịọ gị Chineke tee ya mmanụ gaa n'ihu. Gọzie ya karịa. Emesịa naanị gị ka a ga-enye otito n'aha Jesus Christ bụ onye nwanyị. Amen. I was asked to pray for the family members. To my life, is a key to my life. When sickness and trouble seems to take my soul away, He holds the key to my life. Mama exceeded the number of years God established in the scriptures. Extra 14 to 15 years, or thereabout. Above 70. We pray for such the grace of living a long life. Let it be your portion. Amen. In the name of Jesus. I want everybody to stretch forth your hands towards this family and pray for them. At this age where she died, may He preserve every member of this family. Thank you, Father. In the name of Jesus. When you want to with this in all Latife no back again. Maria Maraginelli Siha. Onanigi Nechekwa Ezinolo. Onanigi Nechiakagi Jikata Ezinolo no. Chineke Biko Biki Mere Mama. Young at old age. Our prayer over this family, Bo, that this grace of long life shall be extended to the seed of this woman. In the mighty name of Jesus. Dịka ha na-ekwu okwu ha sị na mma ha sị na ọ dịghị onye ọbụla bụ nwa ya mụrụ n'afọ ya nke jụrụ okwu Chineke ga-abụ uru. Chineke ọ dị nwa amụrụ n'ezinụlọ a jụrụ okwu a. Function today. Every child born into this family that is misbehaving, that is not useful, we stand today to declare, let there be a reversal in the name of Jesus. The one on the Zinola Nama when the Chineke ta, by the reason of your power, by the reason of your sovereignty, by the reason of your election, by the reason of your supremacy, by the reason of your audacity, we declare today, wherever that child is, Father, today, the power of redemption, the power of salvation, the power of restoration, anywhere that child is, may he be restored in the name of Jesus. We want you to raise great men and women of God from this woman. Chineke bike bobala wadu talde. Wuraka ge dore you wegi. In the mighty name of Jesus. Odige nwa gbara obala na-esi na afọ onye na-eme udo apụta. Ya mere Chineke ana magbogo okwu ebe mmabụ onye na-eme udo. Asịkwa na ọ dị nwa nọ n'ezinụlọ Chineke nke eluigwe ka aka gị na-ebitubeghị. Site n'ike nke ekpere na mgbe ehihie aka n'ike nke Jacob. Arrest such a child in the mighty name of Jesus. Thank you, Heavenly Father. Bless them today. From now onwards,
may it prosper. In the name of Jesus. Thank you, Heavenly Father. Unite this family. Unite them, oh God. Therefore, God, we declare unity in this family. In the mighty name of Jesus. Thank you, Father. Be thou exalted. We hand them over to you. Chineke kula konyiro lahani. Nka kaire nwere. Na ha Chineke nna. Na kobara. Na kemonso. Everybody shout a lively amen. Amen. Chineke ga lole na sunolo. God bless you. Amen. To pray for this offering, all the musicians, so please come close. I want to pray for you. Jani enta ka anyị nyeworo Chineke ka ezinụlọ a wee ya aka zụrụ ọjị ọ gaghị ezu mmefu nke ha mere n'ihe mmefu ha dị ukwuu mana anyị arịọ ogo ezi Chineke onye ọdụ ebube ka ịgọzie onyinye ya lekwa the musicians Chineke nke eluigwe tụmọbụla na ọhịa ma na-ekwupụ Chineke arịọ m gị onye ezi omume nyere ha aka ekwela ka ha gụchaa Chineke nke eluigwe achọkwa ha achọ n'ala eze gị ha jiri okwu gị wee gọzie anyị ha jiri okwu si n'okwu gị wee gọzie arịọ m gị mmụọ nsọ Chineke na-efesa ọbara Jizọs ọdụ ya maka nọ n'ebe a nke na-amaba onye Jizọs kwasịrị bụ God reveal thyself unto the person in the name of Jesus Christ. You shall not die a sinner, you will die as a child of God, and you're not dying yet until you receive Jesus in your life. Thank you, Father, for answering us. Be thou exalted. Jehovah, dry Ganeba. Jesus, amen. Jesus is using me. God is using man of God, man. Only all I want to train you, you're a man of God, only how man of God. Because all I live in that problem, I'm not living. All the whole men of God here present, please. The announcement is that everyone will go in the parlor for your entertainment. So, Bishop, this is the God. Not to the church. Right! Because before interment, are we not going to carry the cups to the graveside? All right, please. In the name of those who knows, Money can't buy a friend when you're lonely. Keys to your soul. The wealthiest person is a corporate soul. Compared to with that satisfied when my life is over. Remember how, oh Lord, remember how, oh Lord, remember how, oh Lord, oh Lord. Remember how, oh Lord, remember how, oh Lord, remember how, oh Lord, oh Lord.
And o doro anyị anya na ebe a dere mmadụ niile unless my the ndụ Kraịst abịa bụ that mmadụ niile agaghị abacha ebe a. Ọ ya nwa mere mgbe ndị chọọchị anyị nọ na Tesalonaika na-ebe akwa mgbe ụmụ Chineke malitere ịnwụ, ha ajụwa ajụjụ sị gịnị mere ha ji na-anwụ. Ọ pụtara na ha ga-anọkwa n'ọbịbịa nke Jizọs Kraịst. Pọl sị ha mba, ha ebekwala akwa dịka ndị na-enweghị olileanya, n'ihi na mgbe Kraịst ga-abịa na-agafe opi ike na ndị niile nọ n'ime Kraịst nwụrụ anwụ na ha ga-anụ ya si n'ala ili bilie izute onye nwaanyị na mbara igwe. Anyị onwe anyị dị ndụ esoro ha. Yọsị ha n'ihi nke a bụ olileanya dị ngọzi nke mụ na gị abụọ nwere n'oge na-adịghị anya. Ọ bụrụ na Kraịst abịa, Baịbụl sị na mma ga-ebu ụzọ bilie, anyị onwe anyị ndị dị ndụ eme gịnị? Esoro ya. Ya sị ka anyị akwagibela akwa oge. Nke a bụ olileanya nke ụmụ Chineke. N'ihi nke a, the resurrection morning is coming when our mother will resurrect. May the Lord bless the word in the name of Jesus Christ. Amen. Let's pray for the grave. In Jesus' name. Amen. In the mighty name of Jesus. Amen. Aine Fesilia Obara Jesus Christ. Aine Fesilia Obara Jesus Christ. Ogaririo Yonye nchekwa mazuru oke. Gị chekwa Iliana Jesus. Asịkwari n'obi onye ọbụla nke ga-eme ihe ọbụla were ihu mma bịara imeja ụmụ ya maọbụ ndị bi na kọmpandụ a. Asịkwari n'obi onye ọbụla ga-ekwu okwu dị aṅa n'ili a. Papa, we are standing in authority of your word, because you say whatever we bind on earth must be bound in heaven. Any incantation, any charm, any spell, oh God, Agemenilia, Jehovah Kakaboyana, Jesus, Odionye Gana Bomoku, Mobonaro, Mobonabale, Mobonisyoto, Jehovah in our sin. God cookie me bonye jotua in the name of Jesus. Papa ihabu mwake ekwe alaka any strange thing umeni lia. Onye abu mwake baro kwonu kiama no pochi nke mbilite n'ọnwụ oru gị nwanyị ewe bilite. Anyị na-edili nsọ Bana Hankena, Nankopara, Nankemonso, Madunile Wese. Amen. Yosi otu aka ahụ ka mmadụ ga-ala na aja ọkwa n'uzuzu ka ọ ga-esi pụta ntụ lara ntụ uzuzu lara uzuzu n'ụbọchị mbilite n'ọnwụ otu a ka ọ ga-adị. May the Lord bless in the name of Jesus. Amen. Amen.
Aha m bụ Chinenye Nwandụ. Gịnị mekwa n'ebe a taa? Ana m eli mma m. Nweta ya na nkenke otu obi dị gị taa. Obi dị m ụtọ na Chineke mechara zaa ekpere elie mma m taa ya aga nke ọma. Enwere m obi ụtọ karịa onye niile n'ihi na ọwụ as a result of answered prayer. God did it. Gị na ọtụtụ afọ gị na nne gị anọrọ ka ụghọtara ya na nkenke otu o si ebi ndụ. Chai, mma m bụ nwaanyị nke Chineke jiri ihe Chineke kpọrọ ihe na-egosi ya n'agwa na-egosi ya n'omume. Eziokwu bụ ihe mma m ji hie ukwu. Ị nweghị ike ịnụ ya okwu ụgha and o jiri anya ụzọ nke Chineke. To the extent na okwu ahụ okwu na nwa ya ọbụla na-eso ụzọ nke Chineke na ọ gaghị eme clear in life. It is true of her. O jiri ya n'agwa ji ya n'omume were ya pass ya on to us. And dịka ọ kụziri m duba m n'ụzọ Chineke, m ga-esogide otu Chineke o dubara m n'ime ruo ụbọchị m ga-ezute ya iru na iru. Ịkwa n'okwu agbamume na okwu ị na-agwa ụmụnne gị ndị hapụrụ gị na ha wee. Okwu m na-agwa ụmụnne m bụ ihe lere anya ahụ mma m hapụrụ anyị dịka nwa Chineke ka anyị soro ụzọ ya ahụ anyị ga-endịkwa wel na ama ọlaedo. Otu ahụ mma ma iduru ya taa dubara ya n'ebube na nsọpụrụ na ọ ga-adịkwara anyị onwe anyị otu a ma ọ bụrụ na anyị agbata ọsọ anyị. Dịka ndị bịara nọnyere unu kele okwu ị na-agwa ha. Chai, ndị bịara nọnyere anyị asị m Chineke gọzie unu ga-aka nka dịka mma m kara nka. Ihe ọjọọ agaghị eme unu. Ndị niile soro unu eme ka olili mma m bụrụ ihe ọ bụ taa. Chineke in one word or other ka ọ kwụghachi unu ụgwọ ọlụ dị mma n'aha Jizọs. Ndewo. Ndewo no. Ndewo sa. Ndewo. Ka ịmalata afa gị. Afa bụ Prince Mike Nwandụ. Biko ghọta na nkenke ihe na-eme ebe a taa. Ihe na-eme bụ na m na-eli my precious mother Mrs. Mercy Nwandụ, onye mmụkwa nna m. So taa ala akwere ya ugwu. Ọ lara udo taa. Biko ghọta na nkenke otu obi dị gị taa. Obi ndị mma because ọ ma nga ili ọ bụ ya nga ili m. Obi ndị mma. Ile anya ma onye obi la adị m he mbara nga na m obi adị m mma. Ndewo. Dịka ọtụtụ afọ gị na nne gị abịrị gwata na nkenke otu isi hụ otu o si ebi ndụ. Ndụ obi enweghị nkọwacha. Ọ dị ibi ndụ ya ọfụma dịka nwa Chineke. Emeji akpa ya mbụ nwaanyị chọọchị. Ya adịkwa na-aga chọọchị agachi ike ọ bụ ha eji mara ya n'ala. Ndewo. Gịkwa n'okwu agbamume na okwu nkasi obi na-agwa ụmụnne gị. Okwu nkasi obi m na-egwewe mbụ anyị kwesịrị ịdị happy lie nne anyị ọ bụ nne anyị kwesịrị ili anyị ebe o si otu a mee wee hafụrụ iwe la ha niile n'aha Jizọs. Dịka ndị bịa n'iro gwata na nkenke okwu ị na-agwa ha. Okwu m na-egwewe mbụ ụkwụ eji obi mbụ ụkwụ ejiwala n'aha Jizọs. Ndewo. Agawata ya n'aha gị. Afa m bụ Ejike Solomon ihe anyị. By the grace of God, CEO Ejisolo Visual Tech. Ịkwa ihe na-eme ebe a taa. Dịka isi na ọ na-afụ anyị na-eri uju n'ụbọchị nke taa la nne nne m nwaanyị mụtara mama m nwaanyị kpọrọ m mgbe m ka na-eye na ọ nwụrụ a na-akpọ ya n'ụbọchị nke taa. Ọ dị na nkenke otu obi dị gị. Obi adịghị m mma, obi dịkwa m mma. Obi adịghị m mma in the essence of I lost my grandma when I'm trying to be a man. It happened when I'm trying to be a man. I was trying to take good care of her because I think it's a woman to take care of you from your year one to this age that I am today. So the time I'm trying to take care of her, which is very, very painful. So Obi had to give moment in that past, but Obi the moment that I'm seeing this crowd of people that honor the invitation, may I honor today. I'm grateful and I'm happy to see everyone. Mama, as I fondly call her, Abobiamo, my tata, is just the best woman in the world. And she has been the lover of my life since Mperempe. Mama is a type of woman that will tell you, Okpogi, Ejike, Hena need him at the mouth.
ụba ka nda n'akwụkwọ. Another one ya bịa gwa gị na onye na-echi Chineke hiri isi na adị ebe o ji azụ aga ma ọ bụrụ ndị ngwa adị ebe o ji azụ aga. That simply means that without God, putting God first, you are not going anywhere. My mom is a Christian. My mom is the type of person who, even if you're a stranger, get better in our house, this compound, get better even in the midnight. My grandmom will go into the kitchen and prepare food. See, and my grandmom name everybody welcome. My grandmom is also serve God with all her heart. Every morning, I got an honor. She has up all by 4. Before 5:30, all I tell I know morning devotion. I stop in your morning devotion because my grandmom is no more here. I stop it is because that she's no more here to conduct it and Mbogla holiday and all that. That was why I stopped it. My grandmom is a mother. She's just the people sing a song and say, my woman, my everything. My grandma is my woman and my everything. Dịka ndị hapụrụ ọgọ na ha wee gaa ihu onye nwanyị, kedu okwu agbamume na okwu ndụmọdụ na-enye ha taa? Today, we have lost that priceless jewel in our life. Antugwanota ka elili, mama, mamu, my grandmom, and my mother. Inyelila mere ayilile. All I have to tell my senior ones, my uncles, my auntie, my little ones in them thorough, and those in the throne is that there is no shortcut in life. Mama has paid the price, and Mama has tried to set a pace of a peace in this family. Let's go through her ways. Kaiga lozo Mama, oga bara anyuru. Dịka ndị be anọnyekwala gị taa, kedu okwu ị na-agwa ha? Onye ọbụla bịara n'ebe a taa, all my friends, somebody like Livet Media, my committee of friends, which MC Keke is the head, everybody, the 10th Church Avenue, 3D Pound Road, all the churches, everybody brought about today. My home people, Uneba Moromo, Uno Ndosusu Amokumo Obo in Osusamu local in Obingwa local government. I'm very happy, and I say may God bless you all in Jesus' name. Ndeo. Ndeo. The burial of my mother. Yes. Her legacy was too much. She's a woman of peace, a philanthropist, a great woman, a missionary. In fact, I don't know the adjective to use to qualify this woman. I don't know, but because this woman, she made a great impact in her generation, to the extent from the village where she was born to where she was married to the church. Everybody's saying different legacies that she led. So I am grateful for what God did over the life of my mother. Her life is full of testimonies. All these legacies, what are the My promises is that God will give us the grace to stand and release those things that our mother, she has already sanctioned us, that we will continue to keep this peace. Let peace come back to our family. That is my prayer for this family. And my advice is that after today, that people from our side will no more come inside this family to come and settle issues for us. Let us be together, be in peace. My prayers to them is that God will grant them journey mercies to their respective homes. That God that led them and come to this place will lead them back to their respective home. And as they have honored this woman today, God will honor them one by one in their family. Thank you very much. I'm grateful. It's a success. Thank you. Ndewo. I'm Nazareth Uche Nwando, onye ụmụnkwụlụ ma agba nke nọ n'etiti Ọhaza Aba South. Ịkwa ihe na-eme ebe a taa? Ihe na-akpọtụ taa bụ na mama m ezigbota nne m, mụ ahụ the 10th child ya.
Mercy Nwandu, Ụlọ Nwandu, at the age of 85 years, he can raise a heavenly call. What an I go to be the guitar? Obi dị m mma n'ihi na celebration of life. Ọ dịghịzi mmadụ nọ 85 years. Enyere 70, but ihe nwa nye extra 15 years grace. It's not easy. It's just God. What an ankenke, okwu agbamume na okwu ndụmọdụ na ụmụnne gị taa. Anyị adịla mbụ kasị onwe anyị obi n'ihi na Baịbụl anyị na-ekele Chineke onye merenụ ihe adị ụtọ. Ndụmọdụ m na-enye ụmụnne mbụ ha kara obi ọ Chineke weta ọkwa Chineke were. Ihe ọzọ m na-agwakwa na ndị bịara bịa nọnyere anyị esi Chineke imeela, Chineke imeela. O gwere onye mmere taa ụbọchị keta adị elie Mercy Nwandu n'agbanyeghị ọnwụnwa niile nke ekwensu, n'agbanyeghị ihe niile ekwensu mere, na ikpeazụ Chineke gosiri ihe o ji bụrụ chi anyị so meela. Dịka ndị ba nọnyekwara ọnụ taa, kere okwu ị na-agwa ha? Ihe m na-agwa ha bụ dat na ụdịka ihe a ga na-eme na ndụ ha at the age of 90-95. Nwụchi ọnwa ga-adịrị ha dịka ha bịara ụkwụ ha ga-eji laa. Chineke ga-agọzi ha n'ụtụtụ, gọzie ha n'ikete, gọzie ha n'abalị, maka Baịbụl sị gị ọ ka mma ịga ebe a na-eru uju karịa ebe a na-aṅụrị ọṅụ. Dịka ha bịara nọnyere m taa, onye nwaanyị ga-anọnyekwara ha n'aha Jizọs. Biko na nchịkọta gwata ya ọtụtụ afọ gwa na ndị gị anọ, gwata ya na nkenke ụdị isi ha otu o si ebi ndụ. My mom, ọ bịa mere m whatever m nwụta. Ọ bụ ezi nne, nwaanyị obiọma, ọkpatanye ọha. Kama mma m na-aga enye gị ihe ma ịgbakwute na kọmpand a ma ọ ịgbakwute ya were nke ahụ ọ ga-eri nye gị. Ọ bụ ezi nwaanyị dị ụkọ. Chai, may her soul rest in peace. Ndewo. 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 Ndewo dede. Ama ga mazi afọ gị? Aha m bụ Ezinne Chinyere Emelogo. Ka ebutekwana gị ebe a taa? Ebutere m ebe a taa bụ olile nwanne m nwaanyị, nne m onye nwụrụ na ọ ya mere m ji bịa ebe a taa. Weta ya na nkenke otu obi dị gị taa? Obi dị m ụtọ n'ihi na nne m ahụ kara nka bifo ya na-anwụ, bụkwa nwaanyị nwụrụ n'ime Chineke, bụ nwaanyị maara otu esi azụ ụmụ, bụ nwaanyị nwere udo n'ime ya, bụkwa nwaanyị nwere ịhụnanya n'ebe ihe ọbụla dị. So obi m dị m ụtọ. Gwata ya na nkenke ọtụtụ afọ gị na ndị gị anọọla, gwata ya na nkenke ụdị isi ha otu o si ebi ndụ. Otu na o si ebi ndụ bụla ọ bụ nwaanyị na-achọ udo, ọ dịghị anọ ọgba aghara dị, ọ dịghị ahụ na ihe eji emegbu mmadụ dị ya tinye aka n'ime ya, ọ dịghị emegbu mmadụ, ọ dịghị ihe ọbụla bụ ihe ọjọọ na-emenụ ọ na-etinye aka n'ime ya. Ndewo. Dịka ndị hapụrụ gị na ha ụmụnne gị, kedu okwu ekpere ị na-ekpere ha na okwu agbamume ị na-agwa ha? Okwu agbamume m na-enye ụmụnne m a na-ekpere m na-ekpere ha bụ Chineke doo ha ndụ ka ha nọruo okwu afọ ahụ nne ha nọrụrụ, ma ha were udo were biri, were ịhụnanya wekwara biri n'ime ndụ dịka nne ha biri. Dịka ndị ba nọnyere ọnụ, kedu okwu ị na-agwa ha? Dịka ndị ba nọnyere ọnụ taa, kedu okwu ị na-agwa ha? Okwu m na-agwa ndị bịara nọnyere anyị taa bụ Jehova ga-edula ha n'udo, Jehova ga-emere ha dịka o si mere anyị n'ụbọchị taa, ha ga-anọrụkwa dịka nne anyị si nọ n'aha Jizọs. Ndewo. Ndewo. Daalụ. Antị ka mata afa gị? Afa m bụ Victoria Chigozie Nwandu. Gịnị mekwa n'ebe a taa? Taa bụ a na-emebere alụ mma m Mercy Nwandu. Taa ka e liri ya, taa bụ burial ya. Ihe mere ndị mmadụ ji gbakee ebe a. Gwata anyị otu obi dị gị taa? Obi adịghị m mma. Nne m nwụrụ mgbe nne mere expect. At least enwe ihe ndị o kwesịrị ịhaziri m before anwụ. Obi adịghị m mma na ọ nwụrụ. Adịkwa onye gị mere m ihe ndị ahụ because enwe ihe karịrị nne. Ọ ka mma na nne mere dan asaida ime asị nne. Enwe ihe karịrị nne biri ile nne. So obi adịghị m mma. Dịka ụmụnne gị ndị ọ hapụrụ gị na ha, kedu okwu agbamume na okwu ndụmọdụ na-enye ha taa? Ndụmọdụ na-enye ụmụnne m eziokwu nwa awụ last born ha nwa tọchara m. Ndụmọdụ na-enye ha n'ụbọchị taa bụ anyị na-arịọ Chineke ka ọ gbaa anyị ume, nye anyị obi nke anyị ga-eji die, because nne m nwụrụnụ ihe fụrụ anyị n'ahụ, ezigbo ihe fụrụ anyị n'ahụ, enweghị ihe dịka nne. Nye nna ayọ ka Chineke amara Chineke kpuchite anyị, nye anyị obi nke anyị ga-eji die ya. Ọ gwụla ihe m na-ayọ, amara Chineke ka nna ayọ n'elu isi ụmụnne m niile, udo na ọṅụ ka ọ bata n'ime anyị, ka anya mmiri a tapụrụ anyị n'anya n'ụbọchị taa, ka Chineke were ihe ọma wee hichaa anya, ka ihe ọma mewe n'ezo, ka ọnwụ nne m n'ụbọchị taa ka o wetara anyị mmeghe ụzọ,
udo na ọṅụ n'ezinụlọ na-adị n'otu ka anyị dị n'otu n'ezinụlọ anyị, ka mụ na ụmụnne m ka anyị kwuo ofu mee ofu, ka ọgba aghara hapụ ịdị, ka nwanne hapụ iwere nwanne iwe, ka onye ọbụla were udo na ọṅụ so nwanne ya ahịa. Dịka ọtụtụ afọ gị na nne gị anọrọ m, nweta na nkenke ụdị isi ha otu o si ebi ndụ. Nne m bụ ezigbo nwa nwaanyị, adịghị nne dịka nne m, ahụtụbeghị m nne dịka nne m. Nne m bụ nwaanyị obiọma. Nne m ga-ijide ha gboo ọwụgodu the last thing o ji gị bịa gbaragbakute si ya Damasị, because aha eji wee mara ya ụmụ agba ya Damasị, aha ya wụ Messi, but ndị village anyị dị ịkpọ ya Damasị. Adị onye gị ibere akwa gboo bịakwute ya, ma ọ bịakwute ya si ya nye ya he nne m enwe ya ya ahafụ inye, ọ ga-inye even kama ọ ga-inye kama ya agbara aka. Nne m bụ nwaanyị obiọma, nwaanyị udo. Ọhụ ebe okwulu ụka dị ya abịa, onye udo la ọ bụ ọ ga-ime udo, ọ ga-ime kishọl unu mere udo, wichi udo ọ faịtịrị ka o mekwa udo n'ezinụlọ a bifo ya ala anwụ. Bụ Chineke ga-eme ebere, udo ahụ ọ chọrọ ga-abịa na mmezu. Ndị bịa nọnyere ọnụ na mmemme a, kele okwu ị na-agwa ndị hapụrụ be ha, hapụ biznes, hapụ ihe niile ha kwesịrị ime n'ụbọchị taa bịa. Okwu m na-agwa ha wụ dịka ha were obi ha niile wee bịa nọnyere anyị na beri ala, ka Chineke gbaa ha ume, ka ha na-ala ka Chineke durukwa ha laghachi back in peace, ka ha hapụ ịnụta akụkọ ọjọọ ọbụla n'elu isi onye ọkụ, ka ha si wee were obi aṅụrị bịa, ka ha werekwa obi aṅụrị wee laa, ka Chineke ndị mmụọ ozi kpuchie ha, wepụrụ ha asidenti ma ọ ihe ọjọọ ọbụla n'ụzọ, ka anyị nụ akụkọ ọma na-abụghị akụkọ ọjọọ. Ha emeela, a na-ekelekwa ha ka ha si wee bịa, ka ha si wee bịakwara anyị otu a ihe ọbụla ha na-emekwa, Chineke ga-akpọkọ ndị ga-abịanyerekwara ha aka ka ọ dị ụtọ. Ndewo. Daalụ. Ndewo. Ngamata afa gị? Aha m Mrs. Mercy Michael Nwando. Ịgwa ihe na-eme ebe taa? Nne di m nwụrụ, saa na-eme olili ya. Weta na nkenke otu obi dị gị taa? Ọ wụ ihe ilu nyere mkpụrụ obi m, n'ihi na nwa ya bụ otu onye mere ka m biri na famili a taa, na ọ dị ka nwere ihe siri m n'akụkụ pụọ, so obi adịghị m mma. N'agbanyeghị na obi adịghị m mma, m na-ekwenye Chineke ekele ya onye mere ka ụbọchị taa bịa na mmezu, n'ihi na ekwesị ugboro ọtụtụ agha dị iche iche, mana Chineke gosiri ihe o jiri bụrụ chi n'ime ka ọrụ niile ka onye iro bụrụ ihe lara n'iyi, na nne di m etụba ya n'ala taa. Weta ihe ọtụtụ afọ gị na nne di gị anọrọ, weta ihe ụdị isi hụ otu o si ebi ndụ. Biko ihe nkọwa etu nne di m si ebi ndụ, anya mmiri na-agba m n'anya n'ụbọchị taa, Chineke ka mmụọ umeala dị n'ime nne di m ka ọ bịa dị n'ime m, n'ihi na nne di m nwe onye umeala, o nwe onye udo. Enweghị ihe ga-abịa n'ụlọ nne di m, ị na-ga enwe ihe ga-agba n'aka ala. Nne di m bụ onye udo, nne di m bụ onye ezigbo mmadụ. Ọnwụ na m na-ekwu ya n'ihi na ọ nwụọla, ma mgbe o dịgodi ndụ m na-enwe nhụta ọtụtụ ihe m na-ahụta n'ime ndụ ya gosiri na nne di m nwa Chineke. Adị m na-ekwere ekele Chineke, ọnwụ na nne di m amasị nne di m nwụrụ anwụ, nne di m nwụlara ala, ọ lakwuru Chineke n'ihi na ọ maara n'oge ezuela, onye nkeri ya akpọrọ ya. Okwu agbamume na ndụmọdụ na-enye ndị ọ hapụrụ wee ngawa ihe onye nwaanyị taa? Ndụmọdụ m na-enye anyị nwa ndị dị ndụ wụ ha eziokwu m sị Chineke nna ya biko nyere anyị aka ka anyị bie ndụ soro ụkpọrọ ndị dị m usoro, ka ọ ga-awụkwa n'ụbọchị nke ikpeazụ ka anyị nwere ike mitie ya na mbara eluigwe. Dị ka ndị ebe a nọnyere ọnụ taa, kedu okwu ị na-agwafa? Ndị bịara nọnyere anyị, m na-asị ka Chineke nna gọzie ha, dula ha niile n'udo na-enweghị nsogbu ọbụla. Jirikwa n'okwu Chineke ka pastọ anyị kwuru n'ụbọchị taa ji kpọrọ ihe, n'ihi na otu ụbọchị na ndị ọbụla, n'ihi na isiokwu ya sịrị ị gaghị agbanarị ya bụ ọnwụ. Otu ụbọchị anyị ga-ala, ka ọ ga-awụ na ndụ ezi omume iwu ihe ga-eduba anyị n'alaeze nke Chineke. Dịka onye ọbụla na-ala nọ na-ala, ha were okwu Chineke nke a nọ n'ụbọchị taa tinye n'ọlụ, ka o wedịrị mkpụrụ obi anyị na mma n'aha Jizọs. Ndewokwa. Ka mata afọ gị? Afọ m bụ Blessing Ugochi Christian. Ịkwa ihe na-eme ebe taa? Ihe na-ebe na anyị na-edula mma m, awụ m second daughter n'obi ọma na n'obi ụtọ, n'ihi na nwaanyị ahụ ọchịrị ọzọ awụ mụrụ Ejike ma joy ha, o nyere m aka ebe o buru ibu iji zụọrọ m ụmụ. Ihe na-ewute awụ na ọnọgụ ndụ Ejike ha akpatawa ihe, kwụọ ya ụgwọ mmiri ara, o nweghị uru o riri na saịdị m.
onye o ji na-ewute m nke ukwuu. O nyere m aka o ji na-ewute m na ahụ niile ọ tara n'elu isi m onwe nke ọ nọ ndụ ruo iri ya ọnwụ na ọ nwụchiri ọnwụ ndị ahụ na-anọrukwe na 100 and na 120 Chineke ọnwụ na ọ gara ekwe mee ka o mere pọt ada onwe onye na-atụrụ Chineke. Eji m ọṅụ na obi ụtọ na-edula ya na-akire ya ugwu ikpeazụ ka Chineke nara mkpụrụ obi ya ka ọma n'aha Jizọs Kraịst. Dịka ọtụtụ afọ ọgụ na nne gị anọrọ nwata ya na nkenke odishi odo si ebi ndụ. Otu si otu o si ebi ndụ na mọmị m wụ onye udo. Mọmị wụ great advice. Onye advice ọ niile o nyere m bara m uru n'ihi na etinyere m n'ọlụ ya bara m uru m ji were biri ebe dị m nke a 24 years m lụrụ di. Ọ bịaba ekpere anyị ikpe n'ihi na o mee ka ọ ga-ata ike ma agbalata ya nye m advice otu esi ebi obi na di. O nyere m aka ebe o buru ibu. Asị m Chineke mekwa ebere ka m na-etinyekwu advice ala ọlụ ruo mgbe m ga-alakwutekwa ebe ahụ ọ lara. Dịka ụmụnne gị ndị ọ hapụrụ gị na ha kele okwu agbamume na okwu ndụmọdụ na-enye ha taa. Okwu agbamume m na-enye ha taa wụ na ihe mma m kpawara anyị ya niile n'aka wụ Baịbụl. Ma anyị soro ụzọ Chineke sosie ya ike na onwe nwa ọ na-alara n'afọ ya na-eso ụzọ Chineke ga-enwe progress. Onye ọ na-soro ụzọ Chineke na ihe ga-agara ya nke ọma. Ọ na-apụtakwa n'ihe ebe anyị nwa nọ n'ihi na anyị soro azọmụkwụ mma ya na-eme activity niile nke Chineke. Dịka ndị bịa nọnyere ụnụ taa kele okwu ị na-agwafa. N'okwu m na-agwa ha wụsị Chineke gọzie ha nọnyekwara ha ka ha mgbe ha ga-ala ka ha laa n'udo ka ihe mkpọbi ukwu ghara ịdị ma ọ bụ accident ma ọ n'ihi na ọ bụ ihe obi ụtọ na ihe ọṅụ ịkwụ nne ụgwọ mmiri ikpeazụ ọhịa anyị na-eme n'ụbọchị taa. Ndị Fresla ndị niile bịara nọnyere anyị Chineke gọzie ha duru ha laa nke ọma n'aha Jizọs. Ndewo. Ndewo. Maka ịmata afọ gị? Emeka Wando. Gị nwere na ebe taa? Ndị ịkwa nne mpa m ọkpụkpụ ya na n'ihi ya n'azụ. Anyị sịrị ịkwa ya ihe nne mpa m aga ka ọma. Dịka gwata na nkenke otu obi dị gị taa? Obi m dị ụtọ ma ọkpọkpọ ebe m dị mma kpọkpọ. Dịka ọtụtụ afọ gị na nne gị anọrọ gwata ya na nkenke dị iche otu o si ebi ndụ. Abịa nga ọnwa ya njụrụ m mgbe m dalụ obere ọnwa ya njụrụ m mgbe eto nne m dị hapụ m agwa ya dị mma abịa otu ya akụziri m okwu Chineke niile nyere m n'ụlọ ụwa. Dịka ụmụnne gị ndị ọ hapụrụ gị na ha gwata ya okwu agbamume na okwu ndụmọdụ na-enye ha taa. Achụmgbo na ụlọ n'udo afọ ọbara ọ bụ ndụ nchiwe ogologo ndụ na ndị ike. Dịka ndị ba nọnyere ọrụ taa kere okwu ị na-agwafa. Dịka ndị ba nọnyere ọrụ taa kere okwu ị na-agwa ha. Achụmgbo agaghị udo lawa ka ọma n'aha Jizọs. Ndewo. Mama gị amata afọ gị? I'm Mrs. Nwachukwu, ada nwaanyị a nwụrụnụ. Gwata na nkenke otu obi dị gị taa? Obi dị m ụtọ na emereli emechaa lie nne m and Chineke nye anyị fair weather. Mmiri did not disturb. Dịka ọtụtụ afọ gị na nne gị abiri ndụ gwata na nkenke otu isi otu o si ebi ndụ. Nne m wụ nwaanyị ọma, ọ na-ebi ezi ndụ, ihe Chineke na-atọ ya ụtọ, ọ nwaanyị hụrụ ụmụ ya n'anya. Dịka ndị ọ hapụrụ gị na ha kele okwu agbamume na okwu ndụmọdụ na-enye ha taa. Okwu agbamume ga-enye ha wụ ka ha gaakwa n'ụzọ ahụ mma m gara. Mama anyị sị na onye na-ekpere ya na ihe mere ya na ọ gbasa ya na onye ọbụla nara ya n'afa na-efere Chineke na ọ ga-enwe nsogbu in life. Dịka ndị ba na ya ọrụ taa kele okwu ị na-agwafa.
ndị one ndị bana yoro nụta ndị bana ebe yoro nụta ka okwu na-agwa si Chineke kpuchie ha nọnyere ha gọzie ha ma ekwere ha dịka ha si mere anyị ndewo Young D, can I go deep? Your life and nothing can bring you down. When you die young, you go live up to what you want. You want, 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 you want. Everybody say, now me go bury my mama, my mama no go bury me yo. Now me go bury my papa, and my papa no go bury me yo. Everybody just put up your hands in the air and say my kind. Everybody just say, my God, I go back you go. Back out, back out. When I sing, put your hands 1, 2, 1, 2, 1, 2, 1, 2. You know go die young go. Put your hands in the air 1, 2, 1, 2. Nobody go kill you go. Anything when you want in this time, my brother make you back on. Everybody just say, my God, I go back you go. Back out, back out. Every day I dey pray, God, I'm begging you go. I don't wanna hustle, I'm not young go. I dey beg you go. Back out, back out. Every day I dey pray, I dey beg you go. God, I don't wanna hustle, I'm not young go. God, I beg you go. Back out, back out. Everybody know. Now look at me, I wanna go. Now look at make we go. Nobody can stop my shine. Nobody can make me go down now. Now look at me, I wanna go. Now look at make we go. Nobody will go if you bring you down. No time, yeah, no time. I think say, back on you want a best house and best clothes, best shoes, best dress and your best clothes. Back on you want a house on the sea and travel from Nigeria down to overseas. I wake up one morning and hear that Michael Jackson, king of pop, a legend is dead. I wake up another morning and I hear that MC Love is dead. Brother, what kind of life is this now? Type people the person live on money, and then you just get all the money. Next thing you die leave the money. Now we tell like PD say every day I dey pray. God I beg you go, I don't wanna hustle and die young go. Dang, God I beg you go. Every day I dey pray. I beg you go, but I don't wanna hustle and die young go. Everybody now, put your hands on your head, 1, 2. Tell yourself, my guy, you don't go die young. Everybody put your hands on your head, pray for yourself, tell yourself you go live long. I look, baby, I wanna go. I look, nobody see stop my shine, my guy, you no time, yeah, no time. Everybody looking very sharp and you looking very fine and you looking sexy and you looking so smart. With all the money and the houses where you got that, my brother man, everything a vanity. RYP to Bimba Odukoya. So my judge, Ned Dub, City John Tayo, Adel Roku, that green cherry, balance. God, I go bless you and for this life when you give me. God, I go beg you, madam. Every day I dey pray. God, I beg you, me I don't go wanna hustle and die young. God, I dey beg you, every day I dey pray. God, I beg you, me I don't go wanna hustle and die young. Everybody say look, where we go. Now look, we I wanna go. I wanna go. Like we don't go die, yo. Now look, now look, everything is okay, I wish you a long life, man. Steve Jobs, R.I.P. Yeah.